Igbo for Kwese, I don't know here. We also see the Igbo of Agruzibo. Igbo Royal Second Igbo for Agruzibo. Accompanying the most to this. Let's say then Priska Omen have the wife of the most distinguished senator. Also dear man. Also dear man. Odosia go Hamadike. No. Have I remember His Royal Majesty as a member of the Igbo for Kwese and Zotoras. The Igbo for Kwese and Zotoras here. We also see the Igbo of Agruzibo. Igbo Royal Second Igbo for Agruzibo. Accompanying the most to this. Let's say then Priska Omen have the wife of the most distinguished senator. Also dear man. Also dear man. Odosia go Hamadike. No. Have now starting your one. Now talk the moment you want to get Nigeria and people man. Ejo. Ibe kibia. Uwamo ozo makatine kage ya papa. Mana ma wo bere nwa. Ma odi obara. No waga ozo. Na mmese wo mbo na agba mmadu. Obodo ya na dana ke bia la bia. Eso bo yomba. Odogo kewo. Obo to be. Oma. Bofu onye n'ime mmadụ ndị a ga-etunye akara ogo nke ezi omume taa. Ịma na Nnewi adịghị echi mmadụ echiche anyhow. Nnewi adabụ ụnọ na afọ na gbamgbam. Tupu Nnewi echeghị echiche a ga-eme investigation to the taproot. Anyị wee chekicha nenecha jegharịa gba njụ. Ekwuo na ya bụ nwa tozu na ga-echi echichi. N'otozu na ga-etunye akara ogo nke ezi omume. N'ọ ga-abụ ofu onye n'ime anyị maka na ọ dị mbụ bụrụ nwanne anyị bụrụ onye nke anyị. Onye ka m na-ekwu? Onye na-anọchite anya ndị Anambra Central n'ụlọ omeme iwu nke ute ọbara na-akpọrọ Chambers. His Excellency Senator Chief Dr. Victor Chukwunonye Ume OFR Ọhamadike nwanne dị na mba ọka oburu ụzọ na Oriakụ ga-eso wee gbagote Osodieme maka ebere ya na-arụ ọrụ. Her Excellency Dem Priska Victor Chukwunonye Ume Osodieme ave ka kpọrọ n'ofe aka bigoro eju na ekpụrụ ọkpụrụ ekwu Korea. Anyị achọrọzi mmadụ n'iru ebe a bikoro. Anyị achọrọzi mmadụ n'iru ebe a ma ndị onyonyo. Ndị dutere ya ga-akwụ ya n'azụ biko. Ndị duru ebe ga-akwụ ya n'azụ. Anyị achọrọzi mmadụ ịgagharị ebe a bikoro. Ọhamadike ndị Igbo niile. Owere ofu ụmụnwedo. Nwanne dị na mba. Ajirija n'Umuleri. Ọka ome na Bagana. O mesiri oke na mmadụ ori mba. Anụga mmiri ofecha ọdụ. Ike ga na ọcha n'onwe ya. Odogwu. Igbo bụ Aguleri. Ebube ndị Igbo na n'ọgụ. Chineke nna. Bịaba. Arụsị na-adị egbu mmadụ agụụ na-egbu n'efe.
ndị kameramen ma ndị a ji fon ese na a na-azụ iwere fonu sechi ya asakwa ya asa sọsọ ya na Oriakụ ga-anọ ndị ọzọ echere n'ebe a isi akpọọ ya ọsa mmadụ ịkpọ ya ọsa ọ na-agbara obodo mbọ ọ na-ejere obodo ozi ọ na-agbara ndị Igbo mbọ ọ na-agbara Anambra steeti mbọ ọ nwanne nke anyị ka ọ bụ his response to this call is second to none. He's a philanthropist. Ọ ga-atụ egwu eziokwu ka ọ na-ekwu ịgwa n'ụtụtụ ọza gị ịgwa n'ehihie ọza gị ịgwa n'abalị ọza gị ọtụmadị ife gbasara ụmụnne ya ndị Igbo jebụrụ Nnewi Tony Ọhamadike anyị na-asị gị nnọọ His Royal Majesty Igwe Dr. K.O.N. Orizu JPCON nna anyị ebiere gị ka nwanne anyị anyị ahapụrụ n'afọ agbakpọm tupu anyị kpọọ ya ọbịa ebe a anyị jụrụ ise ọ dabara ka ana m ayọ ka eme ife kwesịrị ime daalụ Outcome Bishop. His Excellency Senator Chief Dr.
Chukwu nọnye ume OFR Ọhamadike echizigo oke n'echichi nke Nnewi. Tụọ na efe Chukwu dere Nnewi. Otu ugwu aka n'ụlọ nke ezi omume. O tezugo oke ịbata n'obi a. O tezugo oke ịtụ alo na olu nwere ike n'ebe ọ ga-ejedebe. Ọ na-abụ ife kwere nkwa kwụdebe ya. Ọ ga-eburuzi asambodo nke ezi omume na-akpọ certificate. Asambodo akara ogo nke ezi omume a na-akpọ certificate bụ onye oriakụ ya. Oriakụ ya bụrụ nyanwa Nnewi North Local Government Chief of Staff President Osogbo, the incoming engineer. We got for the chairman Nnewi North Chapter of Progressive Youth Alliance, Honorable Tony Smart Boy. We got for Reverend Mobi Aduguru. We got for Jabo, my very good friend. We got for Terence, my friend. We got for Deputy Chairman FPJ. Ọhamadike na Igwe Kamadono. I na-afụ the leader of Nnewi North Executive, Nnewi North Legislative Council, Honorable Wiswe. We work. Nnewi Anedo, kwenu. Nnewi Anedo, kwenu. Your Majesty, Igwe Kenneth, Commander of the Order of the Niger. The recent preview, Igwe Nedoka, Amekelegi, that a special day, 99 years after we told Ogeba. When on Ojega became the Nnewi after we 61 years. Who's on our back? They were in Nigeria after a over 99 years, this is 1 year, we made research coming up. So that this milestone, they peculiar to you alone. Western Lekene, Chileke, Kelgin, and Name, Kegibles and Name, Oliver Name, Golo, even a joker, when we do not Name. Yeah, I can Kakamaga, I'm making Obi Ibago, Ogidi, Obi Umudin, okay. Because I ain't cheap, I'm making Obi, Mako, I can't know. I'm the chairman of the cabinet. Sudan was so close to me. I'm the first female governor in Nigeria. Her Excellency them the Jetiaba, Esin Nnewi, Mahanambra, Ogabali. All my people grace, Viva. If you go, carry a ball. I'm not going to let my get a zero money. Take a single evening on my back. Prescription at home. Oh, yeah, working over. I'm making a chill. Name. Eh? Oh, I bet my. Where I need to go. And then we have cabinet. We have a chair. And then Oban, and we can cover Amatu. What I believe in mind. I'm from if there's something what you want to do. Eh? All the them, all the them. All the come rich lady. So I am only. I can't go boss me. Go to speak. Ndị ọrụ enwere ndị afọ a na-eche ka mana Shake down them new that as often, even then after. Even to the Hama, kids who can connect, Igwe, Monday, the cabinet here, and the we need Prince of the reason. What the moon again? Oh, yeah, come again, let them go and make it. Igwe the level. Igwe Akwese,
Madiana ọ ga-adịrị mma onye fere ma n'ihu igwe ijuru afọ dị ka ọkọ Benin dị ka Ori of Ife a na-ekene Igwe Agụzi Igbo Imajesty Igwe Rufus Irodoba eze ọha nyere nke Igbo a na-agụzi a na-ekene Ugo Igbo Ukwu Chipat Nwibe onye so wee bịa na ndị enyi ya so na-ekelezi nwaanyị a nwunye m before nke nne ka a ga-emere campaign organization ha nọ ọfụma mgbe nwunye m a ọya dị ike ndị aba nne nwere echiche nwoke ọ bụrụ na ọ nwere etu aka masị na ọ ga-etu ya aba ọ bụrụ na etu ya aba nnọta ya etu ya bụ ụbọchị onye nna na-abụ n'ofu nde biko oge ahụ ka m ji ekele ndị Nnewi this title enye m Ifechukwu na Nnewi bụ an outstanding chief as title to me because of my attachment to Nnewi community. Ụmụ mara mgba mbọ oge Ojukwu bụ national leader abịa ọ bụrụ ebe na-abịa ihe ọ bụ ndị abụọ ebe na-ebutere n'ugwu anyị na mere ụlọ Ojukwu ọ na-aka anyị ka mmasị bụrụ deputy gọvanọ si ebe ahụ bụrụ gọvanọ Anambra steeti oge bụ na ndị Nnewi ife ya so Nnewi bụ ọgbọ nke ọ bụ kemgbe ụba ọ bụ na so na-agbagharị na-eweta atụmatụ ọ na-emegasị ose ịkọkọ eje ọbara emelie mana kọt ya bụ na ndị ebe akwado n'uru ụdị pụrụ iche orute tata emechi ebe echichi obi ha na nwunye na ndị na-agbasa ya echiri m echichi 53 nke a 54 a kwụsịrị ichizi echichi anọpụta m leta na igwe Nnewi chọrọ ichi chief hey ntọala nke highest because of the value of their throne and onye bụ I immediately accepted then I'm going to copy that last ogosi Nnewi maka ide dima ọdaba jije ndị na-eso ụgbọ izu ka eselekti ọ ga-abara ụmụ ọ ga-adịrị ụmụ mma so okpu na ama m ọbasi tụrụ okpu ike na-egbu bifọ adọ ya na ka wepụta ya ọbụla ya ụmụ abụrụ ya nnaba mgbe anyị ga-ejere n'ọrụ na dọkịta atọ na okpu ahụ nke Nnewi the newest ma ọ na-ama okpu a ebe a na-akpịrị n'okpu victume ebe a na-ere okpu ndị nze ndị nkịta ebe a na-ere okpu wee sị na ịchọrọ okpu mmemme soro gasị n'ọdụ ndị Igbo na-ere okpu anyị adụghị ọmpe victume ka ịchọ ịsa na mpe victume ere okpu ya bụ o gosiri na mbụ cultural ambassador ndị Igbo otu a si aga ụfọdụ ebe a na-ego n'Igbo mpụtara anya ọdụ n'ọma pụtara mba anyị ebe na-arụ ọrụ udogbu na-enwe dị n'isi nga na-akpọ mgbịrịgba igwe nga na-akpọ mgbịrịgba ebe ahụ maka na ugbu a ife butere n'elu nwere ya eke n'ọkọ mana ga na-ekwuru ndị be anyị ụmụ ndị Igbo mmadụ ebe nọ mgbe tụrụ anyị ebe chọrọ na Naịjirịa bụ ebe obere ọ bụ ebe ndị Igbo chọrọ na Naịjirịa si agbapụra ya agbapụ ka anyị nọrọ n'ebe Naịjirịa aka ndị Igbo ije Naịjirịa aka anyị nwere akọ anyị nwere uche anyị nwere ịgba mbọ agụgụcha ya gọziri agọzi mwepụ ebe ndị Igbo nwere Naịjirịa dị ọgụ ma prọpati bido niile ọ nwere ekwe isi ewepụ ebe ndị Igbo nwere Naịjirịa dị ọgụ so na ana m ekwu na ekere ebe dị n'ọba site na akwụkwọ ha na-eso n'ọbịa onye na-achị Naịjirịa otite ọta ihe ụmụnne ya otiteta enyi ndị Igbo na isoro ndị Naịjirịa ọ ya filọsọfị iji nọ n'ọrụ a na-arụ Ojukwu kara n'ụlọ n'anya nwere na nwere na-eze ya bụ ka m kwe ụlọ nkwa na anyị na-aza Ifechukwu na Nnewi with pride. Onwere ebe
onwere ebe ọbụla iri n'ọgbọ ọtọ pọsịbụl ọ bụrụ na ego ka ndị omeri oge ewebeze welize nke igwe kenetoro izu ji eti n'isi ndị nọ na National Assembly ụmụ ndị na-eleta ụmụ dị na protocol afụta congratulatory messages nwekọ ha na igwe kenetoro izu n'echichi patie wow my friend former governor of Sokoto State Senator Menu Mazi Tambuwal say alright I hope we love you for you being able to give me this title means that they respect you highly. Yes, sir. They respect me highly. That's what it is. So that will say again in that they say, I'm making room. Let's talk about the new one. When you are new, you get the former. On our man, we will be with the former. You know that I'm at the back. We really get you that I give you the good media. Not for Jesus Christ. You got to put that. Anyị ga-enyekazi efe na ndị kwebe nne ndị apụga ọnụ ụmụ nkụrụmụrụ ọnwa papụnụ ebe anya ụtụtụ ọ ka na-abịa gwazie na na-eche n'ihe maka ndị eche na ndị ebe a echiche anyị echichi anyị ji ese foto akpọrọ Dr. Chris Ngige ọsẹ ọ̀rọ̀ n'enugwu ukwu biko na ya ga-alụ ebe a mana onye efe